ihe mere ugbu ekwekwa ka ome ọdọ lekwa ụmụ gị fọrọ lekwa ndị ọgọ gị lekwa ikwu lekwa ibe gị ekwekwa ka ụdị m ahụ mmadụ ọdọ ọkwa na o si n'aka mmadụ ahụ ma na ahụ ma ga-aghọ ma o si na daa njụ ka a mezie ụmụ gị ekwere ka o nwee ihe ọwụ na ga-atọchị ụmụ gị ma ndị ọgọ gị obi adịghị anyị mma ihe na-eme ihe ọwụ na nụrụ anya mmiri ahụ o kwesịrị ịdị aga olili gị ekwesịrị ibuli gị karịa aga na were nwụrụ ndị na-enwe ndị na-enye ọnụ asị gị ga-arahụ ụra ya anya ọjị ji abụ ebe ọ nwere ihe si bịa ekwekwa ihe metụ ụmụ gị ekwekwa ihe metụ ndị ọgọ ụmụ gị ekwekwa ihe bịara aka ekwe ebe a ma ndị bịara ebe a ọzọ ọma mma mmadụ mama adịrị gị na mma melata gị na shọp nwa mmanya afọ ụmụ gị mee ka anyị gawa biko Agọzi jikwa ego skul nwa gị weta ji ego ka m na-afụ ya anya trọs gị ugwu were ga rie maịmaị yɛtunu mu mmanya ka nwa ɔmɛ mo ɛsɔ kìnnà njɛ la mmanya ɛnu mmanya nwa ama gị na ihe eyi setting daka It's quite unfortunate that not the aga 191. Arochukwu mara gị Mgboro Akata. Ọtụtụ anyị mara gị dịka o mesịrị mọda mgbe e liri nne gị nwa mpụta. Ị kpara nganga eji eli mmadụ. Ugbo o ruola gị n'aka. Lekwa ibu gị lekwa ibe gị abịara ka agba ekwere gị ugbu ahụ. Biko ị na-aga gaa nke ọma. Okporo ụzọ mmadụ dum lekwa ezinụlọ gị chegide egwu emebe ebe a ka ajụ mmanya isi gị dara madam ekala dị gị ị na-ekwube nke agbara aka madam ọ bụ ogwuzi ebe a ekala dị gị ana na-erubo Stop.
Anytime, come on, come here.